Nwanyị ọma. Hey! Mana ijuru eju. Thank you. Iwu bụ uju nwa. Maka Chukwu apịa gị na drọ dọwa. Ngwa gị, ọ mụ abụọ akụ na-atakasị. Agba ego nkịtị 1 na Malaysia. Really? Oju ụlọ ọmọgọ 1 n'Ọka gburugburu niile. Wow. Nne ihe m bu n'akpa na pounds and dollar. Are you for real? Ịpụta n'ihe m gwa gị now, anyị eribezie ego. Ifu, our first honeymoon. Yes. Dubai ka a ga-eme ya. Even though na okwu ị na-ekwu adịrọ funny, mana ọ dị funny once you mention money. Ee, ịma na, anyị nwa bụ ndị chief nwere ka anyị na-esi eli ego. Aw. Ya mbụ bụ as a man with dignity. Ị na-epick the people pounds and dollar, coins and BTC ka anyị na-eli. Oh my God. Alọvụkwara m gị. Oh. Ihe dị m furu gị like this, aka m obi m agbago m n'ọgwụ abụ the right person. Are you serious? Ha na-abụrọ gị na onwezikwa onye ọzọ o. Otu anyị si wee obi gị si gwakwa ka obi nke si gwakwa m n'ebe ị nọ. Obi ugwu a mgbe mụ na gị ga-eme the same thing. Ọ ma the first night na ama mma ọfụma. Ọ na-ayịrị ala. Ị na-eyi eyi. Love na gịnị? Ọga jos bịa na iche iri ya, nke bịa na iche iri ego, ọ na-asị love. Ka e love dị ebe a na nwụọ iyi nkịta na love this girl nwụọ. Were ibukwuru nwụọ iyi ka moto pịa nwa oge ozugbo. Ọ sị bụ love, love gịnị? Nke a na-asị I love you. Kwuo dị iche iri ego, ego ego, nke wee ya. Trade by barter. Ka ife mechiri afọ ebe a. N'okporo onye na-agba ime ego this weekend. Onye na ebe asụ. Mụ nke ka adịghị ime ego this weekend, God forbid. Sị ọ bụla gị bụ. Ọ bụrụ mụ nwa, it's not me. Gị na-amụ gị na-enye akara na mgbada igwu. You are mistaking me biko ndị mmadụ ere akara bịa. Ma ọ bụla gị. Ọ bụrụ mụ nwa. Don't worry, ka m kpọọ Nnamdị onye na-abịa ime ego gị chọrọ. Calm down. Agbala ọsọ. Nnamdị! Mba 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 mba. Young man, you na-eme n'ogbe adịm atụrụ egwu. Nwa m na-apụ ebe a kịta na-enwere nwa aṅụrị ka ị bịara emebiri m ọnụ. I will get you arrested. Ọkwa fụ gị, I'm not going your place. Ama m gị very well. Ka m kpọọ nwunye gị. I will get you arrested. Chọrọ mba bịa mana ọ ka m kpọọ nwunye gị. Ọkwa ebe a, ọkwa ebe a bụ. Nke bịa nụ ndị ala a na-ebodo ya love ọsụgodu na love ka love dị ebe a na mụnwa chọba love since last year afụgo m mụnwa chọba love afụgo m na ọnụ nwara abịa ịfụ love ebe a mana onye nugo nwaanyị mpati boy nwunye gị bụ ime ọmụmụ nke a na-eme ego this weekend a na-ebuchi love ọnụ na ọ gwara na nwafụ bụ love n'ogbe a ụlọ echigo love ya sa ka afụkwu na ebe ọzọ.